ọgbakọ nkụzi n'ụdị pụrụ nnukwu iche maka ezi mgbanwe bụ ịkụziri ndị ntorobịa banyere ịmụ ọlụ aka bụrụkwa nke achịkọbara na prọfesọ Dotara Women Development Center bụ nke dị n'Ọka. Ya bụ ọgbakọ nkụzi a dọtara narị ndị ntorobịa nọ na atụmatụ ụmụ bọyị nọkwa n'okpuru atụmatụ One Youth Two Skills nke gọọmenti steeti a ji n'aka. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana wetara anyị akụkọ a. Kọmishọna na-ahụ maka ndị ntorobịa Maazị Patrick Agamba kwuru na ya bụ amụma ụmụbọyị bụ nke nọ na agbata nke abụọ ya bụ nke kacha ezigbo mkpa na amụma ya bụ One Youth Two Skills bụ ebe a ga-anọ wee mee ụfọdụ ihe pụrụ iche maka ụmụbọyị. Onye ji ọkwa President General Anambra State Amalgamated Traders Association Chief Humphrey Anuna kwuru na Gọvanọ Soludo bụ nnọọ ezi ọnọdụ ndị ntorobịa n'obi ọkachasị ụmụbọyị ma too ya maka ezi amụma ya dum kemgbe o weghara ọchịchị. Kọmishọna na-ahụ maka izisa ozi Dr. Lọ Mefọ, kọmishọna na-ahụ maka njirimara na ikpori ndụ Maazị Don Onyenji, onye ndụmọdụ pụrụ iche nyegara gọvanọ na Youth Empowerment Program Dr. Nelson Omenoga, onye isi oche Anambra State Traditional Rulers Council Igwe Chidubem Iweka bụ onye anọchitere anya ya, President General Anambra State Association of Town Unions Asatu, Barrister Titus Akpodo, ndị isi ndị ahịa, ndị isi ndị ntorobịa tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Ejike Abana maka nkọwa ABS.